That's all over the world. Ọtụtụ ọma nọ. Aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa bi na-emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. Answer my mission is to help people live better life. Ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa wụ benefit of Obi. Yes. Wee sị na Obi bụ a sacred place, ebe ewepụtara, bụrụ ebe nzukọ, ebe ezumike, ebe ịkpa alụ mana mmadụ mana mmụọ. Mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụgwọ, mgbe sekuriti dị, Obi na-adị n'ihu ụlọ face main road. And Obi anaghị asọ mmadụ. Ị nwere ike na-ege njem, ike gwụ gị, ịkwụsị n'ebe ọbụla efuru Obi, banye n'ime Obi izuchi ike gawa ebe ị na-aga. Etu ọ dị na mmụọ ka ọ dị na mmadụ, ụmụ mmụọ na-agba agagido, hapụta ha kwụsị n'Obi zuo ike. Ihe ndị gbasara Obi ka anyị ga-eneba anya taa. Mana before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị nọ na month of July. Our monthly ritual is still ongoing. N'isi ụtụtụ a, ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world, the friends of the temple, the children of the temple, members of Ordinary and Restoration Evangelical Mission and Consecrated Group. Yes. Otu a ka anyị si eme ụbọchị ọbụla. Anyị ga-emegide till the last day of the month. Anyị chịkọta ya. Sọntị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya. The WhatsApp numbers are only. Yes. Etu a ka anyị si eme ya. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media. Ma ọ bụ na ebe ọ bụla maka ọ dịrọ necessary, not why we are here. But maka na Chukwu na-emere onwe ya aha. Ajụgọ m n'otu achụ aja n'isi the friends of the temple, children of the temple, members of Ordinary and Restoration Evangelical Mission and Consecrated Group. Ọ bụrụ na ị dị interested isonyela anyị n'ebe aja, ịchaatị m na WhatsApp, ị ga-afụ nọmba m na screen. You forward all your 3 prayer requests, make token donation to the account number. You share them on WhatsApp and one other details we need for you in order to book you. Now let's proceed in the high Makabia. Benefit of Obi. I will go no Obi brought a audible from time immemorial. He looked at the story of Abraham. I don't quarrel he was a Obi. Obi were Bezubika, a banana where a palo, a banana mensuko, manam and mother. Ebe a ka ọ na-awụ ụmụ mmụọ gagide njem ha kwụsị nọrọkpa ha alụ ha kpasịa alụ maka ọdịmma ya bụ ezinụlọ ya bụ Obi dị na be ha ha mara ebe ha nwere nsogbu gboro ha mkpa ihe enwe National Assembly nọ ka prototype of what is happening in the spiritual realm which Obi represents. Obi wee ebe ụmụ mmụọ na-anọrọkpa ha alụ ọnya batara na-abịa na Obi a na-arụ ya ụzọ na ebe ọpụpụ na mbata. Ihe na-etu esi alụ Obi nwere ihe ominu. Ya bụ ọnya batara na obodo ọbụla ebe ọbụla enwere Obi a na-enwe Obi alụrụ alụ. Ọtụtụ ihe na-adị n'Obi. Mana a ma chịkọwara na Obi bara nnukwute uru. Enwere ngọzi na-esi n'Obi apụta. Ka mmadụ ga-atụ. Ịnụ the story of Abraham na ndị ọbịa. Akọrọ ya bụ story na ya Bible. That's an anecdotal story. Na Abraham nọ n'Obi ya wee fụ ka ụmụ okorobịa na-abụ na-agafe. O wee na-ehe anya sị na ndị adịka dị si na mba dị anya. Ọ ma na ha bụ ndị ọbịa, na ha bụrụ ndị obodo. O wee sị biko bịa n'Obi m ka unu nọrọ ka unu zuo ike ka nchere ụlọ ọjị. O wee nabata ha. That is acceptance. Nabata ha. Welcome ha. Wee sị nwunye Sara si ya jee ka o jee n'ụlọ jee oje kutere ha mmiri ka e wee sị ndị ọbịa nnọọ. Nya ka o mechara. Ndị a bịara abịa bụ ndị ọbịa wee na-anya amadugo na ya bụ ezinụlọ n'idiri enyemaka. Baịbụl wee kwuo sị na-etu aka eji wee sị ha na maka ihe nnabata ha nabatara ha n'Obi a na in return na ha ga-reciprocate site n'igboro ya bụ ngwuru ihe bụ ebumnobi ha. O wee sị Abraham
na etu mgbe a na-arọ na-abịara na nwa nwunye gị a na-achọ nwa ga-ekuru nwa and anyị bịakwa etu ya chịkọrọ anya ma akụkọ ọ bịara mmezu gịnị ka m na-ekwu maka ya obi dị na be ụnụ mgbe ụmụ mmụọ ga na-abịa na-anọ ọnọdụ ịkpa nkata ịtụ alo maka ya bụ ezinụlọ nabatara ha wee nye ha ebe nnọdụ ha na-eji ọpọtuniti a wee mara mkpa ezinụlọ a nwere wee sọpụrụ ya so ọ bụrụ na iso na famili unu so na famili ebe emebiri obi tikpo obi I can tell you unu na-lose a lot unu were ọsọ were ije jekwa jee restore obi back and mmanya egbukatara onye ọbụla oje mebie obi again ọ bụrụ na obi dị na be unu ọ na-atrata heavily visitors ọ na-atrata ndị angel nke Chukwu ọ na-atrata ndị ichie maka inyere ha ọnọdụ mgbe ahụ ịlụrụ obi ma ndị mmadụ na-abata ya tụọ alụ wee pụọ mmụọ na-eso na-abata ya maka na ife anaghị akọ n'ebe ọ na-adị and mmadụ na obi ọbụla nwere ọfọ ya so ajụ na-ajụ kedu ebe obi unu dị kedu ebe ọfọ obi unu dị unu so na ndị mebiri ọfọ ka unu so na ndị mebiri obi ụfọdụ mebiri ọfọ hapụ obi mana obi na ọfọ wee dị na nwa ya ma otu akwa ka ị na-anụ unu a mgbe ụfọdụ ị na-eche na ebe ọ bụ na idestabilize gị ụmụ mmụọ ndị ichie ebe ha na-anọ wee na-atụ alụ maka ezinụlọ unu ihe mgbu wee na-eme unu amụrụ na ndị nna unu ha wubere nyawa obi nwere ọgbụgba ndụ na nkwekọrịta ha na ndị ichie kwekọrịtara na-aya alụrụ ha obi ebe ha ga-anọ wee na-akpa alụ maka ezinụlọ in return na ndị ichie na ụmụ mmụọ ga na-agọzi ya bụ ezinụlọ in return ije kwatuo nyawa obi kedụzi ebe ụmụ mmụọ na ndị ichie afụrụ anya ga-anọ wee na-akpa maka ọdịmma ezinụlọ unu obi is an altar before kwatuo enyi ọtụ ọbụla na ngwurube nna gị jụọ mmadụ na-enwerere isi na-eji ugo ọta ahụ at the first place marụkwa na nweghị mgbe ị na-asị ka ịkwatuo ya kere option ị nwere gbọọ ya bụ ihe mere na-emebu na mbụ eji wee wube nya bụ ọta wee kwụsị kedu solution ị nwere to ensure that na ihe mgbu a na-eme n'ezinụlọ be nna gị wee ugbo obi a ọ bụrụ na ihe ndị a gonite again kedu solution ị nwere ka nkwụsị ebe a ọ bụrụ na ezinụlọ bụ ụnụ kwaturu obi ma ọkwa bebie ọfọ chọọ ka nyere gị aka ma atụrụ na alụ arụ na alụ nyere ụnụ aka wachie ọfọ kpara ụnụ alụ etu unu ga-esi wee mee ka unu restọkwa ihe famili unu ji wee dị ebube ka nkwụsị ebe a ọnwa ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ịchọ ga agba alụ gị afa miri emi chat me on WhatsApp 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu nke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.